bụ nna kwesịrị inye nsọpụrụ ziri ezi n'ihi na Chineke na-enyewo ụlọ n'ihi na Chineke na-enyewo ụlọ mkpa nne mkpa nwa dịzi n'aka ha arụmụba nwa papa ewetego aranwụba mama papa ewetego aranwụba papa gwọba onwe ya nri nwa agwụsịa mama ejekwuru papa si ya wetego na nri nwa agwụsịa achụọ nwata n'ụgwọ akwụkwọ ya ejekwuru mama ejekwuru papa kọrọ ya akụkọ eji ya nata ihe nekeneka ndị bụ nna siri bụrụ ihe niile n'isi o ka gasị na ha adịghị anwụ anwụ ka ịtọ nna na dị mkpa ka ọ bụ ewo dị mkpa ka ọ bụ ugo chara acha ọ dịghị echu echu ewo dị mkpa ka ọ bụ ndị nna m ndị bụ nna nwere ọlụfa ndị nna m ndị bụ nna nwere ọlụfa papa wetego na ego nne agwụgo ndị bụ nna nwere ọlụfa okolobịa ka nna m bụ ndị bụ nna nwere ọlụfa Igbo bụ sọ mma ndị nna papa Igbo nwa m ekene m unu anụkwa ọfụma ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ jiri Igbo Amaka TV wee na-ekene ka ha rabụ ndị nna niile n'ebe a n'ụwa asị m ka Chukwu gọzie unu ndụ na-arụ isi ike ihe akụ na ihe enwe ka o were wee chọọ unu mma abịa m nnọọ tata bịa nne anya na ma YouTube nwee fụkwanụ na ụmụ nwoke ka nkụ na ndị na-esi Igbo Amaka ka na ụmụ nwoke ọ bụkwanụ na ọsọsọ na ha bụ ụmụ nwoke kama na ọ bụghị ụmụ nwoke ndị 18-20 ya na ụmụ nwoke ndị 30-something nwee sịnụ mba na ndị nna ya ka nkụ ebe a nọ nya bụkwa unu rabụ ndị nna niile nye na ndị na-atụkwa anya ịbụ nna n'ọdịnihu ka Chukwu mezuolu na echiche na obi unu Igbo Amaka TV so unu wee na-aṅụrị echetakwa n'ụbọchị tata eji eme aṅụrị ụbọchị nke ndị nna nya bụ nọlụ n'ọfụma amakwana m na onye be gị ahazie na gị ọ bụkwa na ọ hazighị gị ọfụma na onye beghị gị nri nye gị mmanya ịmago tata kwesịrị ime gị ọfụma na onye na-aghọta ọ bụkwa na omebeghị gafeta na isekwu mbịabịa lie nri ilisie nye gị mmanya ṅụọ ịṅụsie naba ngwakwa na asị nnọọ ka jiri ohere a wee kene unu ọlụ nna na ezinụlọ bụ ọlụ pụtara ife a sị na ihe agba n'aka na ejiri ugegbe enye ọlụ unu bụ ọlụ siri ike unu na-agba mbọ dịrọkwa n'izu ịbụ nwoke ebe unu fụkwara m Chineke kwụkwọ n'ụwa m ọzọ na mma abụ nwoke nwaanyị ka mma abụ a na-enweta a na-enye m nne eli ike akụkọ adịrọ m nya bụ unu bụ ndị nna jisie n'ike ọlụ na-abụkwa ọlụ mmadụ na-asị ka m bụrụ nna ka ị wee bụrụ mba achọrọ ụdị nnọọ achọrọ m ịbụ man of the house ọ na-abụ nwee ka di m ukwu si kwukịta kwasị m na ọnya bụ man of the house nọ nwee gịnị a na-azị azụ ụdị nnọọ kịta ọ dịghị ka m chọrọ ịbụ ya achọrọ m ịbụ ya bụrụwa man of the house gị amaokebi the woman you can be the man no problem ebe a nnọbalụ m ya bụ ọlụ unu bụ ọlụ siri ike jisie n'ike ọ dịrọkwa izi ọ dịrị izi ịbụ nna jisie n'ike asị m ka anyị kene unu ọfụma na unu na-agba na jisie n'ike ndị nna niile kwana na-alụ ọlụ nna ha bikonu asị na mara na-abụkata isi bụla ọdụ ya bụ bulu olu ya bụ isi bulu onye n'isi ngọkwa ka m pụtakwana